Aka nsi anabata n'ụbọchị nketa na nzukọ nke pụrụ iche anyị na-eme dịka o si ada n'ụwa ugbu a. Unu amara na ihe na-anọ na ụwa ya mere ndị Igbo ji asụ Igbo asị na ihe ka nte bakutere nte n'ọnụ ụwa niile wee na-ebe maka ọrịa nke nọ ugbu a. Mana dịka ọ dị ọ bịara ije nwụna nke a bụ ekpere anyị ka anyị ga-esi gbochi ya, maka na mgbochi ọya ka ọgwụgwọ ya bụ isiokwu anyị nke anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Ya mere ọ na-abụ achọba ha ịma ijiji anyị akpọrọ maọbụ nke we anyị ukwu asị jụọ nwaanyị ogiri, mere na ndị nọ n'ime ime obodo, ndị na-ejere gburugburu ozi n'ime ime obodo ga-eje gbasaba ozi ya, maka na dịka o si dị ugbu a ihe a na-akpọ coronavirus COVID-19 bụ ihe na-emetụta onye ukwu, na-emetụta onye ntị ugbu a. Mana anyị were ndị ga na-agwa anyị ka a ga-esi wee na-egbochi ya, maka na nke a bụ isiokwu anyị n'ụbọchị nkịta, ka anyị ga-esi gbochie ihe a niile. Gịnị dị ka a na-ekwu gbasara ọrịa, ihe ị ga-eme ka ị ghara igbochi ya, ihe niile gbasara ya ka a ga na-ekwu n'olu ndị bụ ndị n'olu Igbo ka ọ na-abụ onye ọbụla ntị. Ya mere Honorable Chimezie Nnamani ji nọrọ ebe a. O so na ndị otu ndị na-eme na ihe niile na-aga n'ime obodo, mmepe obodo dị iche iche. Ọ bụ ode akwụkwọ n'ime ha, ya bụ ndị na-edere ndị nọ n'ime ime obodo n'afọ na mmepe ruru obodo ime obodo ọnụ. Ọ nọgoro ebe a. Honorable ekene ndị Igbo. Ndị ba ekene m unu. Ọ dị mma. Honorable ekelela. Honorable Eberechukwu Anigbogu, Ada Biafra, ode akwụkwọ Adada Development Area n'ime Enugu North, nke dị na ọ bụkwa onye na-achịkọta maka mmepe obodo. Ada kenere anyị ndị Igbo. Ndị Igbo ndị nwe m ekene m unu. Ndụ mmiri, ndụ azụ. Ise Okoye Chibuike bụkwa ode akwụkwọ gburugburu n'obodo Enugu gbasara ndị na-afụ na mmepe bara n'ime. Ndị be anyị ndị Igbo ekene m unu. Okoye chiri ya olu ya bụ ode akwụkwọ Oji River East Development Area. Ọ na-achịkọta otu a na obodo Enugu. Ọ bụkwa ode akwụkwọ na onye otu. Ọ na-achịkọta otu ndị ode akwụkwọ nakwa ndị otu ndị mmepe obodo n'obodo Enugu niile gbaa gburugburu. Honorable Oluedo, kenere anyị ndị Igbo. Igbo bụ Igbo mma mmanụ. Anyị ekene unu ka onye chiri ya zere ka enu ntị, tọọnụ ntị n'ala ka unu rịọ udo okwu nke anyị ji n'ụbọchị taa. Ọ bụ okwu gbara ọkpụrụkpụ, maka na ihe a metụtara onye ukwu, metụtara onye nta. Ọ bụrụ na ịnụbeghị ya, coronavirus COVID-19 bụ ọrịa a na-ebutegasị site n'ụzọ dị iche iche. Ya mere eji eti mkpu ugbu a, biko ekwezina n'aka, mmakọ adịghịzi. Ọ bụrụ na ị na-aga, ị na-eze na-ekpuchite were ka ị ga-esi wee na-ekpuchi mmiri na ọnụ, ị na-ekpuchite maka na ọ na-efe ọnụ na ma ikuku ma na ebe emetụgasịrị aka n'ụzọ dị iche iche. Mana ndị ga-akọwara ya nọgoro ebe a. Ka mbido na isi afọ kpaba okwu. Honorable, kedu ka o si ada ndị ime obodo na-anọchite anya ha na-eje ozi na-akọkwara gburugburu ihe na-akpagasị na ka a ga-esi gbochie ọrịa dịka ihe dị iche iche. Ụfọdụ na-ebidogoro na-eti mkpu ya dịka ihe a na-ete n'aka ga-egbochi ya, nakwa ka a ga-esi wee gbochi ya kpọmkwem. Kedu mbọ unu na-agba na ya bụ ihe anyị ji si ka unu kọwara ndị ime obodo? Onye si daalụ Chizzy. Mbọ anyị na-agba dịka ihe a na-ahịa kịta bụ coronavirus bụ mbọ steeti gọọmenti gbagburu wee gwa ọha na eze mkpa ọ dị na anyị nọ n'ụlọ maka ọya a na-akpọ coronavirus bụ
ịnọrọ ofu ebe ọ nọrọ ebe anwa nwụọ ma ị na-agagharị ọ na-efie ndị mmadụ. Mbọ anyị na-agba dịka ndị otu Secretaries and Members of Development Areas of Enugu State bụ inyere steeti gọọmenti aka dịka nke ha na-emebu wee ruo n'ime obodo wee gbasaa ozi wee kọwara ha mkpa ọ dị na anyị ga-anọrọ du ofu ebe charịtara mmadụ ibe nye mmadụ ibe anyị ohere igosi na anyị chọrọ ịkwụcha ike nkwụcha maka na ike nkwụcha abụghị ụjọ n'inye aka n'ihe na-ahịa kịta maka ọ bụrụ na anyị enyeghị obere ohere ebe mmadụ ibe anyị nọ ofie gị ofie mụnwa ofie onye ọzọ ofiere otu anwa na-aga ya ka anyị ji si anyị ga-agbakọ ka anyị nwee ike na-akọwara ndị obodo mkpa ọ dị n'ihe dị iche iche ma ịkwa aka ma ịkwa akwara otu ị ga-esi na-ekwe ya ma ikechi ọnụ o nwere nke eji ekechi imi na aka n'ọnụ nwee nke eji ekechi aka ihe ndị a niile mana dịka o si dị egbogoro ka aka ha nwoke ka ọ na-atụkwasị nwunye ya iji nye aka olee ihe anyị ma emenwu bụ nke anyị ga-eme ịgwa ndị obodo na redio na ịnwetakwa obere ihe anyị ga-eje n'ime obodo wee na-edịka nke eji akwụ aka anyị ga-ejikwa wee na-eje n'ime obodo wee na-egosikwa ha dịka esi eme ya. Ọ dị ma Ada Biafra ụfọdụ ịma na ụfọdụ omenala na okwukwe bịara abịa bụ ụmụ nwaanyị ka a na-ejikarị ije n'ebe a na-akwụ aka na-ekpe ekpere na ụlọ ụka dị iche iche fụna ụmụ nwaanyị ụfọdụ ihe mmekwa n'otu a ụmụ nwaanyị anyị anaghị eji egwu mana ụfọdụ ekwetabeghị na ụdị ihe a dị a na-asị mmadụ anọkwana n'ebe adị igwe nọrọ nke ukwuu dịka onye isi si kwuo Honorable Oluedo si kwuo na a ga na-achara n'eze tụrụ mmadụ mana ụfọdụ ka na-ekwusi ike na-eje ahịa na-eje ụlọ ụka dịka nwaanyị kedu mbọ na-agba iji kọwara ndị a na ọrịa bịara ugbu a na aka na-achọkwa ihe na-agwọ ya na afụbeghị ya na onwebeghị ihe gbara ọkpụrụkpụ eji agwọ ya mana onye o merụ n'oge o gosi na o mere ya n'oge ndị ọkamara amara ka a ga-esi wenyere ya ha aka. Chizzy, ịma na mgbochi ọya ka ọgwụgwụ ya ọkwa ka esi wee kwu anyị nọ n'ime obodo maka anyị bụ ndị grassroots anyị na-anọchite anya ọga anyị gburugburu n'ime ime obodo ọgwụ anyị maka anyị na-anụ ka o si ada agwa anyị agwa ndị anyị na-anọchite anya ha anaghị asụ ochi ntị na anya esu maka na ihe na-aga n'ikuku n'ụwa nke kịta ọ bụrụzi isi mmadụ gị biko gị kere nkwụcha maka na anyị na-afụ ndị na-anwụ a na-egosi ha ọ bụrụ na ịgbapụ igwe dịka telivishọn ị ga-afụ na Italy na UK na China na US ị ga-afụ ma Spain ị ga-afụ ka ndị mmadụ na-anwụ anya na-anụkwa kepu na ihe a abatago n'obodo anyị bụ Naịjirịa a na-akpọkwa afa maka na ihe na-eme ka mmadụ na-asị na ọ dịkwa ka ọya ka ọ na ọ dị ya bụrụ a na-asị na ọ dị ka na ọ dịrọ ka nke a bụ na a na-akpọ afa sị na o jidegokwa onye a n'ogbuokwa ofu onye na o jikwa onye a na o jikwa onye a ya kpatara anyị na-asị ndị be anyị na anyị afụgo ndị ọ na-egbu nnukwa ndị o ji na Naịjirịa 52 ọ dịkasị na ọ dị 52 mmadụ ole na ole anyị na-agwa ndị be anyị na ihe anụnwa a na-asị onye ọbụla chiri ụmụ ya baa n'ụlọ onye ọbụla kwụsị ịdị na-amakwu ndị mmadụ ịdị na-ekwe n'aka onye ọbụla kwụsị ịdị na-ejegharị ka anyị ga-ekene ntị ka anyị mee ya na-adị ọcha na-asacha aka anyị were ncha na mmiri dị na be anyị ncha dịkwunu ma nke a eji eficha aka asịsị were na-eficha aka a gwakwara anyị na ihe dịka ogbu ike mmanya ọkụ dị n'ime a na-egosikwa anyị na-akụzikwe ịdị na-agwa ha na ọ bụgodu na ije ha gote nke ndị oyibo na o nwere ihe ị ga-ewekọta ime ya oyikwe nke ndị oyibo ahụ mgbe anyị na-agba n'ime ime obodo na-agwakwa ha mkpa ọ dị
na-egere ntị mezuo ihe asịsị mezuo, gwakwa ha ka e ga-esi na-akwa aka. ị na-ejegodu ọ bụrụ na ị na-apụ apụ, i werenụ nke sanitaiza tinye n'akpa gị, maka ị nwere ike itinye ya na mkpa ude, ijetu itinye ya n'aka, ịsa aka gị. ị bịakwa n'ebe asị maka o nwere anyị jere n'ụlọ akụ tata, ị na-abata edobe mmiri si gị kwụọ aka tupu ịbanye, kwụọ aka gị na ncha asị gị were sanitaiza tinye ka anyị batara, anyị sara aka, anyị jichekwa sanitaiza, anyị egogokwa nke anyị ga-ebunacha n'ime ime obodo nye ha ka ha were na-ete, ka ha were na-akwọcha aka. Anyị gokwara ncha, gocha ncha, anyị jekwa anyị gwakwa ha, anyị na-agwakwa ha ka ha ga-esi tinye mmiri, itinye mmiri n'irube gị, were okwute gbagote ya, tinyekwa pan, onye bịa idobe ncha, onye na-abata be gị ọkwọcha aka, ọbata ọ na-apụkwa ọkwa aka na nkwụcha abụrụ ụjọ. Ndị na-eji ụka ka isi wee rudi ọnụ, o nwerokwa ebe Chukwu na-anọrọ, maka na Chukwu si na ebe ọbụla mmadụ na-abụ nọ kpọkwuo ya na ya ga. Ọ bụrụ iwu ma ịbarọ n'ụlọ ụka ebe adị 50 ma ọ karịa, nọrọ be gị na ụmụ gị kpọkwuo nu Chukwu okike abịa makere anyị. O nwere ebe anyị ga-anọrọ kpọkwuo ya ka ọ ghara ịza na anyị. Ọ bụrụ iwu na onye ọbụla na-eje n'ụlọ ụka. Ọ dị mma. Olu ị na-alụ bụ olu ndị ode akwụkwọ ndị otu nọ n'ime ime obodo n'afọ maka na mmepe ọ batara wee na-agwa gburugburu ihe ndị obodo chọrọ. Honorable Okoye, biko dịka o si adị ugbu a, ị gaa na ụfọdụ na-asị na asị ha nọ n'ụlọ, mana ụfọdụ n'ime ha abụrụ kwa ụbọchị ka ha na-afụ ego ha. Enwe na mbọ unu na-agba gwa gburugburu otu a sị nọ n'ụlọ, dịka nke Ada Biafra kwuru, na-azụ ihe eji egbochi ya, mmanụ a na-ete n'aka wee sasịsa aka ya, ete ya n'aka maka igbochi ọrịa. Enwere ka unu si gwa gburugburu na ọ dị mkpa ijekwa n'ime ime obodo maọbụ n'obodo Enugu niile wee na-enyere ndị mmadụ, ọ bụrụ ike ya ndị mmadụ maka eji na-egbochi ha. Ndị be anyị ekene m unu, makwa na ọya bịara ibude and that's mberede yiri dike, mberede bụ ejikwa na amadike. Enugu steeti gọọmenti na-enyekwa n'aka atrai ba isi ndị ọrụ oyibo niile kwụsịgodo na-asọ ndị na-arụ n'ebe a na-enete ndị arụ n'ahịa. Ịghọtago? So ha na-atrai ekwu anyị nwa na onwe anyị bụ ndị na-anọchite anya onye isi anyị n'ime obodo na-agbakwanụ mbọ afụdat na anyị na-ewekwa ihe a dị eficha aka a na-akpọ hand sanitizer ka o rute ndị be anyị aka. Ekuzikwenụ ha otu esi akwacha ya bụ aka, because o nwere ndị na-adịbịakwa kwa aka akwachakwa aka maka ekwentị anyị na-eyi anyị kwachakwa aka, anyị abịakwa jidekwa ekwentị anyị zọọ dat na anyị ga-efichekwa ya bụ ekwentị. Ifụ na ọ dị mkpa dịka ihe anyị na-ekwu na ka o ruo ndị be anyị ntị, ịkwọchakwa aka gị, ikekwe nkwụcha ma na ifichere ekwentị gị. Ịghọtago? Wute ihe a na-akpọ hand sanitizer. So maka inyere ndị nke nọ n'ime obodo aka banyere Enugu steeti gọọmenti na-enebe ya anya because a nọ na-eme mitin kwarụ mitin ka afụ dat ma ndị na-ada azụ ahịa ma ndị na-enweghị ka ọha ha ga-eme ihe ha ga-eme maka ya nso. Ọ dị mma. Chizzy, ịtụkwasịra nke a, o nwere ihe Enugu steeti gọọmenti kwuo ndị town union ka ha nwee ike na-aga n'ime obodo site na ndị a na-akụ ogere n'ime obodo wee jee na-akọwakwara ha maka ihe dị otu a. Enwekwa ọkpụkpụ ego amapụtakwa maka ndị ga na-eme ụdị nke a, nwekwa nke amapụtara maka ndị nchekwa obodo, nwekwa nke amapụtara maka ndị ha nke ndị ụlọ ọrụ dịka ndị asị ha lọrọ n'ụlọ, a bidogo kwụọkwa ụgwọ ọnwa
ndị onye ga-anọ n'ụlọ nwere ihe ọ ga-etinye na chukwu mere ihe ọ bụrụ na ọnwa gwụ kịta ebidogo kwụọ ụgwọ ọnwa ọtụtụ n'ime ha nwetago opi igosi na akwụghị ụgwọ ọnwa. Daalụ. Ọ dị mma, Honorable, ihe ka mkpa ihe anyị na-ekwu kpọmkwem bụ isiokwu anyị bụ ka a ga-esi gbochie ihe a. Ụfọdụ ewu ụdị ndụ anyị na-ebibu, ụfọdụ aghọtabeghị na ugbu a na ọrịa na a na-asị onye ọbụla ejizi na ike wee jiri aka na-eficha imi maọbụ na-eficha anya maọbụ na-eficha ebe niile. Ihe ka na-ekwugoru maka ka a ga-esi gbochie ọrịa. Mbọ a na-agba ịfụ na ihe a bara ndị mmadụ ntị, maka na ụfọdụ bụ ekwe ụfọdụ bụ asị ha na ihe a sị hapụ, ụfọdụ ekwebere na ihe a bụ ihe na-eweta ihe ha amaghị na ebe ụdị ihe a bidoro na China wee baba mbọ ụwa niile ma ndị Amerịka onye ọbụla na-eti na-asị nekwa ka a ga-esi zere ihe na onye ọbụla ọ bụrụ na ezere ya na ọ bụrụ na ebusabeghị ya na ọ ga-ebenata. M na-ajụ ịkọwa ka a ga-esi gbosi ya kpọmkwem n'ime ime obodo ka bụkwa ihe sekpu ntị. Kedu n'ọnụma unu na-eje n'ọnụma ka unu na-eje apịta onye isi ekwuna na ejego na-akwụ ogene na a ga-akwụ ogene n'obodo, mana dịka ununwa na otu nke ununwa unu na-eje n'ọnụma na maọbụ na-eje n'ogbe ebe a na-eme nzukọ n'obodo. Kedu ka unu si eje agbasa ozi nke unu na-agwa ndị mmadụ? Honorable Chimezie Nnamani. Chizzy, ihe dị na okwu a, ihe mere enyi n'imi o ji bee onwe ihe ọbụla mere enyi ji bee onwe ma na ọ karịrị ebubo owu. And anyị nwa n'ime obodo ebe anyị nọ ọ dụrọkwa mfe, mana site na unu na ndị eze obodo nke unu si ndị eze obodo ọnya bụ ife a na-abanye na ya, ọnya bụ ife abanyego na ya already, maka na onye isi anyị ebidogo ya ebe o nyere ọda si town union president ebe ọbụla ha nọ ha bido mobilize bazie ndị na-akụ ogene n'ime obodo, ndị na-agbasa ozi etu ahụ esi bido ya n'ebe ahụ nọ. Ihe ọ dịzile dịka anyị nwa bụ ndị ya na-eme bụ ịfụ na ife anwa niile na a na-eme ya ka o si kwuo ya anọ ya bụ ofe anyị bidoro. O so n'ihe anyị ji bịaba ebe a taa ka ọ bụrụ na maka na enweghị ihe ọzọ ndị nọ na vileji na-anụkwa ihe anyị na-ekwu ebe a unu na-agbasa ebe ọbụla. Anyị sị ka anyị bịa bido n'ebe a anyị gwagodo ihe enwekwa jingụl anyị na ha emekwa kịta ha ga-emechakwa na na-akụkwa nke ahụ. Ihe a niile bụ ihe ga-eme ka ha mata na ihe karịrị enyi bịara na mgbochi ọya ka ọgwụgwụ ya ọnya bụ dike na ndị na enwego ihe anyị kwupụtachara ihe niile a na-agụ ga-ekwena n'aka maka na ọnọdụ ụka ndị Igbo chi eme na-abụ efe nyefu nwanne ya okwe ya n'aka ọ makụwa ya kịta ada amakụzi ọ ka bụzi ịda n'ala. And ife ọzọ niile ya bụ ife ndị a na-eme bụ a na-eme ka ndị obodo na-amata na ịma na nke kacha nke ekwuru n'ihe a bụ mmadụ ejezina n'ebe a na-enye ụzụ, mmadụ ejezina ebe a na-adị Igbo agbakọba, ebe a na-agba, ebe a na-anụ nwaanyị. So ụdị ha niile bụ ihe ụlọ ụka nke kacha nke bụ ụlọ ụka, maka na ndị be anyị na ụlọ ụka ịma eji ife Katọlik mmadụ ndị Igbo and o siri ike, mana anyị kwetara na Chineke ga-enyere anyị aka gbazikwa nke anyị na-eme, because na nke anyị na-eme bụ nke anyị ji bụrụ mmadụ, mana Chineke bụ ihe niile dị n'aka. Chizzy, ọzọ dị ka ịbịa biko ihe ọzọ anyị na-eme bụ ịma na kịta asịsị agbakọwara ihe anyị tụpụtara arụrụ ime wụ na anyị ga-eji ụgbọala buru ụfọdụ mmadụ tinye n'ime tinyekwa igwe eji ekwu okwu na-agagharị n'ọnụma otu anyị dịka isi wee jụọ ọ ihe dị na ihe anyị na-achọ ime kịta. Daalụ. Ọ dị mma, biko ọ bụrụ na ị na-ege ntị ihe anyị na-ekwu maka ya bụ ọrịa bara o sitere n'obodo China wee bido megide ndị China ugbo na puku na puku n'elu ya. Ọ batakwa na Naịjirịa, a na-alụtụ aka na Naịjirịa ugbu a na o ruo na mmadụ 50 na ụma ihe a ji ma onye ukwu ma onye nta. Nke a bụrụ ịnụ ya si na ọ bụ ọrịa ndị nnukwu mmadụ, mba ọ na-efe efe site na aka fere aka site na mmadụ ruo na mmadụ.
ọzọ dịka ibe ya bụ na ọrịa ofu onye ka a na-anụ na ogburugoro na Naịjirịa. Ndị ụfọdụ ka nọ n'otu ọya na-enyocha ha na-enedo ha ya na-ayọkwa Chukwu ka ọ hapụ ha. Ihe a bụ ihe zuru ụwa mere n'obodo niile ugbu a na-efe isaa n'anya. Ya mere anyị na ndị ode akwụkwọ na ndị otu ndị na-emepụ n'ime ime obodo ji nọrọ ebe a ka ozi a wee na-eru ndị n'ime ime obodo. Ada Biafra, ọzọ anyị na-achọ ịkpọ ụgwọ, kedu ihe ọ dị gị ka ọ bụ ya bụ mkpa ndị obodo? Ụfọdụ anyị na ha na-akpọ abụrụ asị na mmiri asị ka a na-eme na mmiri adịghị na Enugu. Ọ bụ eziokwu? Enwe ihe ọzọ dị ka ọ bụ ya ga-egbochi ndị mmadụ isoro usoro ịdị ọcha ma ọ bụ gbochie ọrịa? Afụghị m ihe bụ ihe ga-egbochi ha, maka na ịmago tupu ọya abịa na onye isi anyị bụ gburugburu apụtago wee kwuo o nwegasị ebe ọ si sejezina na-ekwu mmiri, o nwego ebe ọ mapụtachara ebe mmiri dị, nke anwa bụgodu n'Enugu. Mmiri gbara gburugburu n'Enugu, o nwego ebe mmiri na-adịghị n'Enugu. Ị bịakwa n'ime ime obodo dịka be anyị ebe m si wee bịa na ụzọ ụwa na Nsụka, Enugu North, Ada ebe m na-anọchite anya ha, o nweghị mpaghara obodo gburugburu egwuhoro mmiri, mbụ mmiri nke a na-akpọ borehole. Ma agbanyeghị na ndị be anyị nwecha mmiri na-agba n'ugwu, Ada River dị be anyị, mmiri si n'ugwu natural water dịcha be anyị, kama na egwuchara ndị mmadụ borehole. O nweghị ihe onye nọ n'Enugu steeti ga-asị na mmiri na ụkọ mmiri ga-egbochi ya, dịka ịkwọcha aka anụ ma ịwụ arụ ma ịdị ọcha. Mmiri dị n'Enugu, mmiri gbara gburugburu n'Enugu. Honorable Okoye, ihe Ada Biafra ọ dị otu a na Nkanụ gburugburu ọrụrụ ebe gị wasi anọchite anya, ebe ị na-anọchite anya? Even na ọzala ebe nke m shitere gedegede like Okoroba na-arụrụ borehole through CSDP na presently ongoing ọ na-aga. Ma be anyị ihe abụghịkwa na gọọmenti ga na-emere anyị ihe niile. O nwere ihe mmadụ ga-emewuru onwe ya because ọya nwa bịara n'ibute. Anyị amasị na ikute mmiri weta ncha kpọcha aka na gọọmenti ga-abịa megbe ekwere anyị ihe niile. N'ọka anyị soro usoro ihe ndị het ndị na-anete maka ịdị mmadụ mma na-eme. Ihe nwa abụkewe ihe ya da asị na gọọmenti ka abịa emere anyị. Ikute mmiri dị ka ịbịakwaba anyị na ụfam dị, ikutekwa ụfam weta ncha kwọcha aka na-akwọcha aka ekwentị gị na-eme ekushọ dat na ịkwọchakwa ka ifuchekwukwa eweta ihe ndị oyibo na-akpọ hand sanitizer. Ihe tọrọ ụtọ bụ na onye isi eme ekoshọn idowekwa onwe gị ọcha, nke ahụ abụghị nsogbu. Ihe tọrọ ụtọ bụ na Honorable Oluedo si na unu na-azụ ihe a eji eficha aka ma na-akpọcha aka na-eji eke, maka na ile anya ịfụ na ewe ka obodo dị ọkachasị ugbu a asịrị ndị mmadụ nọ n'ụlọ. Ndị be anyị ụfọdụ we ka ha si eme ihe niile a na-ele ofu narị naira ebunye ya maka na ọ dị ndị mmadụ mkpa ugbu a. Ka ọ ga-esi ru ndị ime obodo kpọmkwem ha mara ka a ga-esi gbochi ihe a bụ nke ka, maka na ndị nọrọ n'ụlọ ọ ga-afịa alụ. Onye isi ewe ka Honorable Oludo, ihe a n'ezie ihe eji egbochi ya, eji eficha aka, sanitizer ma ncha ahụ ma ngwongwo ihe niile eji egbochi ihe ọ ga-eru obodo ndị onye ime obodo n'ezie? Ihe mere na ọ nwere mgbe anyị edobeghị ọtụtụ ego ga-ezuru onye ọbụla, mana anyị wetara nke anyị ga-eji wee dobecha ebe dị iche iche. Oge dịka abịa na onwe ebe obodo na-agbakọwa dịka obere ahịa ma o nwere ebe a ga-abịa na abịa na be anyị achị ịpụta ọzọ ụda, onweghị mgbe ị ga-afụ mmadụ ebe ahụ. Abịa dobe ya ebe ahụ, onye gafere ọ kwọcha aka ya, edobekwa ya dịka na ujiri be anyị ma n'ogige ọwụla ndị mmadụ na-agafe. Onye bịakwa mkpọrọ aka n'ebe ahụ, nwere mgbe anyị ga-agaba n'ụlọ maka na ya edowere ụdị ego anwa. Mana steeti gọọmenti kwadokwa anyị nwekwa ike ime nke a. N'iji tinyekwa ọnụ na nke ọ na-ekwu, ịma na ibe anyị na-eme bụ ebe ndị oyibo na-akpọ sensitization. So eme ka amakwa na ihe ahụ dị mkpa. Onye mee ya n'ụzọ agụ ya na ọ nakwa bịa na-eme ya na ọ dịkwa mma. Ọ bụrụ nke o mere ebe a na ọma nke o mere ama nzu,
mana unu ga-agwa gburugburu ka ọ zụta ihe a na ndị ọzọ ndị obodo ewe ndị ihe a pụtara ndị na-achị jiri na-enyere ndị mmadụ aka maka igbochi o bidogo tinye ọnụ ya. Ọkwa ịma na a sị ka a na-ata mkpụrụ osisi adị n'anya n'ime ime obodo mkpụrụ osisi juru eju ihe dịka mango akwụkwọ nri ihe ndị a bụrụ gburugburu ma anyị nwa ka ọ dịrị ije na-enye ndị mmadụ nọ anyị nwakọwara ndị mmadụ mkpa ọ dị maka ije kịta ịfụ na mango na-awụsasa mango juru ebe niile ndị be anyị kashu juru ndị be anyị na-akwụzikwa nke a na-akpọ kukumba ihe niile ụdara ihe niile ejugo ihe nwere ike na-enye vitamin C maka ọ bụrụ na immune system gụ dị si ike oju eju ọ ya agatọ gafere gị ọ ya godoro ebe ahụ ihe ga-egbochi ya dịka ụmụ ihe anyị ji egbochi ya godo ka ọ ghara imedugodo ka ọ ghara ịbagodo mmadụ ahụ dịka ihe ncha na ihe mmiri a na-ekwu na ihe mmanụ anyị na-ete n'aka anyị agwagonu na anyị na-agba mbọ ka anyị kere anyị gburugburu na-agbago mbọ nke unu gburugburu na-edunye n'anya anyị na-agwa gị ka isi jere gburugburu Chizzy mmadụ ọ na-akwụkwa ụgwọ ọnwa ọgwụ ụgwọ ọnwa isi n'ụgwọ ọnwa ga-anwa gote ihe ndị a niile ọ bụrụ ọkwa ọgwụ ụgwọ ọnwa ị na-echekwa ka o gote ya butara gị ọ na-eme n'ihe ahụ Chizzy o nwere mgbe Honorable Oluedo na-ekwu okwu o mee ka ịghọta that na state gọọmenti na collaborate with the town union president ka o mee ka sure that na ozi anyị na-ezirutere na ihe eji akwa aka niile ga-esokwe ihe nje ekwu nke ụlụ mana ọ ma unu na ndị ime obodo n'obodo fụ ka mmepụsa ya bata ndị a na-akpọ PG achọghị m ikwube achọghị m ịbanye ebe a maka na ọ bụrụ isiokwu anyị taa ka anyị kwuo anyị na unu hapụgoro ọmụ na ndị PG na-apụta n'ezie ha ka bidogo na-eje n'ebe na-abịa na n'ọrụ mgbasa ozi dịka unu nwachipụta ọkụ unu nọkọta na ihe a na unu na-ejegharị ebe niile kemgbe Chizzy ịma na ekere ọrụ ka anyị si ka anyị ghara ikwugo ka o si dị onwe ndị ọ na-anụ ọkụ n'obi ime ihe mgbe ọ kwesịrị ime ọ na-anụ anyị ọkụ n'obi ime ihe mgbe o kwesịrị ka anyị na unu ji akpara ka anyị si ka ha anyị nwa sị ka anyị bidogodo nke anyị mgbe ọbụla ndị ọzọ kwadotekwa ha ebido nke ha anyị onye a ka anyị na-eme iji nyere steeti gọọmenti aka n'ihe ha na-eme gburugburu dịka isi kwuo onwero ihe a niile dị gọọmenti n'obi kama na-emego na a na-eme ihe a ga-ebidogoro ofu ebe mere na-aga o nwere usoro esi eme ya ọ bụrụkwa ọlọkata o wepụta ego si ya a ga-akpani anụ akpasị ya ewepụta ama m na ọ dịka nwa dịkwa ha n'uche amara ndị ọ dị n'aka tinye ndị ga na-echekwa ya na ndị ga na-eme onye isi ka ị na-ekwu nke a ka m chọrọ ịrụtụ gị aka ofu ihe gbara ọkpụrụkpụ dịka iwegasị ụlọ ọgwụ dị mma n'ime ime obodo ụnụ ga-agwakwa gburugburu ma kịta na ọ dị mkpa abịa n'ime ime obodo ọ dịrị mma na-ewere ụmụ ewegasị ụlọ ọgwụ ụmụ nke agba health center ọ dịkwa na ogbekebe anyị mana ugbu a ka e mee ya ka ọ bụrụ ihe ọ ga-abụ ihe ọgbara ọfọ eji eneta ndị mmadụ anya ọ bụrụ ihe dịzi ebe a sị na ihe dara gbim achụbụ ya gbim nọọsụ agwọ si n'elu wutuo otu ihe ọrịa si daa onye ọbụla na-agbagharị kirikiri iji kwadobe etu anyị isi chụ ya ọsọ ụdị health centers dị n'ime obodo dịka m si kwuo onwe ụbọchị anyị bịabụrụ ebe anyị sị gị na m jee na health center by 8 o'clock na ndị na-arụ ọrụ dị anọ ha nwee ike atendị otu onye mbụ bịa ọ bụrụ na gburugburu a dị etinye aka n'ihe gbasara ya mana ha ma mbịa ọrụ onwe ike ọ na-akụ ebe 11 onye nwere ikoro akpa ya bịa ka otu ọla mana m na-abịa by 8 ọlọ nwee ike fụọ ya so onye ka m ji gosi na ihe dịka health center na-etinyere anya n'Enugu steeti dịka o si gbatakwuru kịta ọ ka nwekwa ihe ndị ọzọ ha na-akwado steeti gọọmenti na-akwado maka ya ọ dị ma tupu anyị na-aga maka ndị ụfọdụ ka ịrụtụgasị ha obere aka na ụmụ ihe ha ga-abụ ha fụgasị ha chọrọ ụlọ ọgwụ maọbụ kpọọ ka eje nyere ha aka a sị na onye bụrụ ịba maọbụ na onye kwaba ụkwara n'ụzọ na-ezighị ezi
ma ọ zebe uzere ma ọ bụ zebe uzere ma anya na-akụ ya ọkọ akpịrị na-akụ ya ọkọ ụmụ ihe ndị anwa ije n'ụlọ ọgwụ jegodo ụlọ oyi na-ama gị ị na-enwe arụ ọkụ ma arụ gị na-acha ọkụ ije n'ụlọ ọgwụ ije nene anyị kwesịrị ịdị na-aṅụ mmiri na-aṅụ mmiri na-aṅụchi mmiri anya ọbụla ọbụrụ ijizie maka na onwe onye na-agwa anyị na asịsị ṅụwa kaikai anyị agụgoro ya gaba nke dịkwa mma ịṅụ mmiri kwa mgbe ịkwụ aka gị kwa mgbe maka ka oge si dị afọ m na o jede ụnụ n'ụkwụ ka anyị bido jiri ya nwayọọ na-apịachi ya biko ndụmọdụ gị na ozi ga-ezipụ ka anyị pịachibe ya otu a maka ada Biafra afọ m na anaghị akpọ ada Biafra. Ana m asị biko ndị be anyị unu ga-enu ntị nụrụkwanụ unu mụta na onye dị ndụ ga-akọ ka esi nụọ ya na anyị adị kịta anyị ga-asọrọ anyị ga-agafeta na ya anyị gafere anyị akọ ezigbo akụkọ biko onye ọbụla na-akwọji aka mee ihe abụla siri mee ka o wee bụ na anyị dị ndụ n'aha Jizọs. Honorable Eberechukwu Anịbọgụ. Ndị Enugu ihe ọbụla ndị gọọmenti si ka eme si mee ya ọkachacha ndị na-akwụ ụgbọala ịma na-asịgo ndị keke ha ebukwana karịa mmadụ na-abụ ndị nke na-anya ụgbọala ndị dịka 18 seater bus ha ebukwana karịa dịka mmadụ asatọ ndị nke na ndị ọgbatumtum mmadụ na-abụ ihe ọbụla a si ka eme bikonu ka anyị mee ya kwọba na aka unu dị n'ọcha rijube na afọ gọvanọ anyị na-akwụ ụgwọ ọnwa were na ya gota nri na-eriju afọ onye ọbụla baa bịa ejegodu nọ ndị na-anaghịkwa na-arụ ọrụ ndị anaghị arụ dịka anyị nwa na-arụ anyị na-anata onye nata ya nyere nwanne ya aka ndị nke nwere onye jide ya nyere nwanne ya aka inwenwe ike igo sanitaiza anwa igote ofu dobe gị gota n'ofu nye agbata obi gị inwenwe ike igote ncha igote ncha igote ya abụọ dobe ofu be gị nye agbata obi gị ofu maka na ndị Igbo sịrị ọnụrụ ube nwanne agba n'ọsọ. Ndị be anyị ama ekene unu ihe m ga-atụnyere unu n'ihe anyị na-ekwu kamgbe bụ mmeri ya nke anyị ga-eme onye nụ ihe ọbụla gọọmenti si ka eme ka anyị na-eme ya dịka na be anyị bụ ọzara onwe ha na-agbakiri anụ ka ọ bụrụ dat na-enwe ihe dịka ọzala Center for Disease Control ha na-emechi ya ike esokwa atụ ego emeki sure that na ndị be anyị ndị ọzala niile ga-ama maka ihe a na-ekwu maka sensitization a idobe onwe anyị ọcha kịta ọya yamayama bịara n'ibide. Chineke ga-ekwu. Honorable Olu Edo biko chịkọta okwu. Biko na mkpokọta okwu anyị na-asị onye ọbụla unu atụ n'ụjọ na-egbu mmadụ agha daa iburu ụjọ ịma na ị ga-anwụ n'oge mana ọ bụrụ na ị ṅaa ntị soro usoro anyị kwuru ebe a dịka ịkwa aka ịṅụ ihe dịka vitamin C nọrọ n'ụlọ kee onwe gị na ndị be gị onwe ihe unu nwere unu erie ya na be unu apụzira agazina n'ebe mmadụ gbakọrọ ọtụtụ dịka n'ụlọ akwa ma ọ bụ ebe a na-eme ịgba akwụkwọ nkwụ nwaanyị ma ọ bụ ụka ma ọ bụ ebe ọbụla kwụsịgodunu Chineke na ebe ọbụla ị nọ kpere Chineke kịta ka Chukwu ga-ejikwu ma na ọ dị mkpa ya wee gbatanyere anyị aka anyị si unu ihe ọbụla gọọmenti kwuo dịka Enugu steeti gọọmenti ekwugo onye ọbụla nọrọgodo n'ụlọ kịta ka anyị nwee ike na-aṅa ntị na redio anyị mgbe niile na-anụkwa ozi ndị ọzọ a na-ezikwa maka ihe gbasara maka ọrịa a na-akpọ coronavirus anyị jide ya otu a ọ ga-adịrị anyị mma anyị ga-agbanarị ọrịa n'aha Jizọs. Ọ dị mma unu anụmanụ ya ọ bụ ndị ode akwụkwọ na otu ndị na-afụ maka mmepe n'ime ime obodo bụ ndị anyị na ha kparịrị ụbụbọ maka igbochi ọrịa a na-akpọ COVID-19 coronavirus nke nọ na o zuru ụwa ọnụ ugbu a na-ajụ ka a ga-esi gbochi ya. Saa aka gị anọ n'ebe igwe ndị mmadụ nọ ịmara ihe na-eso okwu debe onwe gị ọcha biko nọgodo ube gị ka igbochi ọrịa maka na igbochi ọrịa ka ọgwụgwọ ya.
ọ ga-adịrịrị unu niile ma anyị na Honorable Chimezie Nnamani nọrọ ọ bụ odeakwụkwọ na Nkanu East ya bụkwara ya bụ Central DC nke Enugu East Zonal ọ bụkwa ya bụ Enugu East Zonal Coordinator. Honorable Eberechukwu Anigbogu Ada Biafra nọ wee kwuo okwu Secretary Ada Development Area Enugu North Zonal Coordinator. Okoye Chibuike Secretary General Enugu State nakwa Honorable Oluedo Ephraim PBG Secretary Oji River East Development Area State Coordinator. Secretaries and members of development areas. Ọ ga-adịrị unu niile ma Chineke chebe ala Igbo, Chineke tiba anyị niile ka ọ dị nụ. Chizzy daalụ.